Ndewonụ, ndewonụ, ụmụnne m ndị Igbo. Ndewonụ, ndị Igbo nke m. Ọ mụ na my analog tendencies, so anyị na-akpakwa aka, na-akpakwa aka ka malụ ka ife nwa anyị ji alụ ọlụ si alụ ọlụ. Ndewonụ, ụmụnne m, ebe unu anọ na ebe onye ọbụla nọ na. Ngozi Chukwuka na-ekenekwa unu. Asịkwa m ya dịkwala anyị niile mma n'ofu n'ofu. Tata bụ ụbọchị nkwụ. Ehe, tata bụ ụbọchị nkwụ. Asị m ka nkwupụtakwala anyị niile ife ọma n'ebe niile anyị nọ. Ama m na ụfọdụ anabago, ụfọdụ ee chika na-efolufe efolu. N'ebe m nwa nọ na UK, tata ka oge anyị gbanwelu, oge anyị chighala azụ ee by o ji ofu awa, otu elekere wee chigha azụ. Nke a pụtazi na anyị na ndị Biafra time bụzi ofu awa ka o jizi, ofu elekere ka o jizi wee kalịzie anyị nwa. Ya bụ na ifugo ka ụwa si adị. Nke a bụ ije nwa bekee, maka na oge bụ oge, mana ọka nwa bekee si chia na mgbe mgbosibulu gboo, oge fa bụ ndị ọlụ ugbo, oge ụmụazị na-eje enyelụ aka n'ọlụ ugbo, ọ ga-afụ ka family ya etu a, ka ụmụaka wee nwee ike, ka e wee nwekwa na ohere na ụmụaka gbasaa akwụkwọ, feje enyelu nne na nna aka n'ọlụ ugbo. Maka ifi ọlụ ugbo wee weghachi winter na-abịa etu a, mgbe oyi fa na-eji atụ, fe weghachi aka elekere azụ otu awa, ka fa wee nwekwa ike inwe ife otu awa, maka na abanye n'oge oyi, ọchịchị na-abịakarị. Maka ifie ka ụmụ akwụkwọ gbasaa akwụkwọ, faya eje n'ọlụ ugbo nyelụ nne na nna aka, ka e wee nwee ike nweta enyemaka ụmụaka tupu ọchịchị ya gbaa, fa wee weghachi elekere azụ otu awa. Ife niile na nke nwa bekee akwụrọ kpọmkwem ka o si kwụlụ na Eke na Oye na Afọ na Nkwọ nke ndị Igbo. Nwa bekee na-emeghalị oge ka ọ wee nwee ike wee dịrị ya mma n'ifi etu ebe nke nyanwa si wee dị, maka na fa bụ ndị oyi na-atụ na ọdafịa arụ. Oyi bido, ọchịchị ya gbachikọta, fa wee na-agbanwe ife dị iche iche. Etu a ka ọ dịkwanụ ọgụ arọ nwa bekee a na-agbanwekwu etu a, ka o wee nwee ike inyelụfe aka wee mepụta ifefe chọrọ. Etu a ka ọ dịkwanụ elekere eji agụ oge, maka na ịbịa n'obodo m nọ, ọbụrụ ịbịa na UK, ọbụrụ ofu oge ka London nwelu, ọbụkwara n'oge afọ ka Manchester nwelu, ọbụkwara n'oge afọ ka Liverpool nwelu. Oge fa niile dịsi iche iche. Nke a pụtara na ị nwere ike ịbịa na London, ọ na-akụ olu gị elekere 12 n'efifie, mana ije ife dịka Manchester, ọ na-akụlụ gị ife ọzọ, ife dịka 2 nke efifie. Ma mgbe fa lụsịlụ ụgbọ oloko ndị Igbo na ife ndị Igbo na-akpọ ụgbọ oloko, nke bụ train, ka e wee dị ka fa wee fụ na oge ụgbọ oloko a ji aga na-adabalụ mmadụ niile, fa nụkwọlia nnukwu agha. Ọ bụrụ ife nọkata mee, fa wee sị ka fa chịkọta oge fa niile ọnụ, ka fa welụzie oge nke ndị London, nke a na-akpọ Greenwich Mean Time. Fa wee chịkọta oge niile ọnụ under Greenwich Mean Time, o wee bụrụzie anya bụ oge a na-eyi ndị nwa bekee na UK na na-ejizi alụ ọlụ. Ọ ga-abụ ịrapụ iwere ụgbọ oloko rapụ ife dịka London, ọ sị na oge elute Manchester elekere 2 n'efifie. Ọ rapụ London olute Manchester, ọ bụla elekere 2, ọ bụkwala elekere 2 afọ ka ọ na-akụkwa na London, ka onye ọbụla wee nwee ike ịbata n'ụgbọ oloko. Etu a ka fa si wee na-agbanwesị oge fa ka ọ wee na-abalụfa. Ekene dịrị unu. Mana onye m na-ebunye ukpe ekene tata bụ, asị m ka m malite n'ikene Ọhamadike, onye ndu Nnamdi Kanu, maka ime ka ozi nke a lute anyị arụ tata. O nwere ike ịgbagwoju ndị mmadụ anya, kedu ife m ji enye ya ekene na ọ melụ ka ozi nke a lute anyị arụ taa? Maka na ọ bụ nnukwu mmụọ n'ebe m nwa nọ. Nnukwu mmụọ na obele mmụọ ada agba. Ọ bụrụ na nyanwa sịlụ na oge ezite ozi nke nyanwa tata, ya bụ na mụnwa ya eje pịa onwe m ka ọgọdọ zoo n'okpuru akwa. Nnukwu mmụọ gbachachachasịa tata, echi mụnwa apụtazịa. Mana nyanwa wee sị na nyanwa ga-abịa zie ozi nke nyanwa ụnyaa, nke bụ tata bụ nkwọ, nke bụ afọ, bụrụkwanụ Saturday. Ịfụrụ ya n'ugwu bụ nkwanye nkwanye, wee na-asị ka anyị nyekwu ya ugwu delia, maka na ọnya melụ anyị wee na-anọkọta. Ekene ọmanụ. Tata anyị na anyị ka na-ekilikwa ọnwa okike n'etu anyị si wee na-akọ ife. Ozi anyị tata bụ Eze Chitaoke, Eze Chitaoke, maka na ama m na a na-ekwu okike, ọ na-agbagwoju ndị be anyị anya, maka na anyị nwere chi ukwu. Mana ife niile nwere mmalite, o nwere ebe okike ji bido. Mana tupu m gaba n'iru ịkọ maka okike a, ka m bugodo obele abụ, abụ nke m na-enye onye ndu Ọhamadike, maka na ozi nke o zisịrị na etu o si kpa agwa dịkwanụ m mma n'obi. Wee sị na nke a bụ abụ ndị mbụ na ndị egede na-ezite, maka na ife sikata ike, sikata ike, ọ bụrụ ebe a na-enebe anya na ife ga-esi dị mma, ọ bụrụkwa na onye a na-enebe anya na ọ ga-ewepụta nzọpụta, ọ bụrụ ebe a na-enebe anya ka nzọpụta si abịa, ka amaka ọjọ anyị ga-akwado nke anyị. Maka na etu anyị si fụ kịta, o nwere onye ọzọ bụ ọnụ ụmụ anyị bụ ndị Igbo, ma anyị bụ ndị ofesi, ndị nọ na ndị obodo anyị nọ n'ime ya kpọrọ South, South East na South whatever. Anyị wakpoo onwe anyị Biafra, maka na mụnwa na onwe m so na ndị kweta na ya bụ Biafra na ọ ga-abala anyị. Abụ nke a wee bụrụ nke a bụ akụkọ, mana m ama nke akụkọ ya tata. Nzomalizo, nzomalizo, okoligwe, nzomalizo. Nke a bụ nnukwu akụkọ ndị mbụ na ndị egede debelụ mgbe ife dị njọ rinne. Ofu onye ndu wee pụta, onye a na-ede, onye ede na onye na-enebara anya ebe a na-enebere anya. Ee, mgbe ndị obodo chọrọ ka anya bụ onye ndu mapụta, fa abụba abụọ: okoligwe, okolo si n'eluigwe. Anyị bụ ụmụ ife, anyị bụ ụmụ igwe, anyị bụ ụmụ Amadioha naanị. Egwu onye nzọpụta bụ onye ndu a bụ okoligwe, maka na ọ bụ okoligwe, ọ bụ nwa amadi Amadioha. Okoligwe, okoligwe, nzomalizo, nzomalizo, okoligwe, nzomalizo, okoligwe, okoligwe, nzomalizo, nzomalizo, okoligwe, nzomalizo, gbata ọsọ n'agha esu, nzomalizo, nzomalizo, okoligwe, nzomalizo, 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 okoligwe, nzomalizo, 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 okoligwe, nzomalizo, okoligwe, okoligwe, nzomalizo, nzomalizo, okoligwe, nzomalizo, okoligwe, okoligwe, nzomalizo, nzomalizo, okoligwe, nzomalizo, gbata ọsọ n'agha esuo, nzomalizo, nzomalizo, okoligwe, nzomalizo. Nzọmalizo, nzọmalizo, okoligwe, nzọmalizo, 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 okoligwe, nzọmalizo, nzọmalizo, okoligwe, nzọmalizo, gbata ọsọ na agha esuo. Nzọmalizo, nzọmalizo, okoligwe, nzọmalizo, okoligwe, okoligwe, nzọmalizo, nzọmalizo, okoligwe, nzọmalizo, okoligwe, okoligwe, nzọmalizo, nzọmalizo, okoligwe, nzọmalizo, gbata ọsọ na agha esuo. Nzọmalizo, nzọmalizo, okoligwe, nzọmalizo, gbata ọsọ na agha esuo. Nzọmalizo, nzọmalizo, okoligwe, nzọmalizo, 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 okoligwe, nzọmalizo, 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 okoligwe, nzọmalizo. Ehe, tata ka anyị na-abanye igbuli okike, etu okike si bido, etu anyị si malụ na ndị Igbo bụ ndị mbụ, ụmụ ọkpụ na ụmụ egede. Tata ka anyị ga-abazi n'ịtọsasị na nghọta nke ndị Igbo etu okike si dị, maka na ndị mbịambịa bịara nye anyị okike nke fa. Ọmakakwo na anyị ma maka nke onye ọzọ, mana ọ dịkwa mmalị karịsịa ka anyị malụ maka okike nke anyị, maka na onye na-amara ọnwụ ya, onye na-amara ebe o si bịa, a na-ebufe ya ama nne ya. Nwa na-amarọ nne, onye ọbụla atụli aka, ọ na-esi ana na che na onye ya bụ na ọ dịkwa mma. Onwero ife amamife niile nwata mala onwe gị bụ ịmụ onye ịbụ, mala ebe isi, mala ụwa gị. Nke a tata ka anyị na-ebudata ụwa ndị Igbo, maka na ije anyị niile na mmalite arọ anyị nọ na ndị Igbo na mmụọ, anyị na-atụsa ndụ ndị Igbo na mmụọ. Anyị wee tụsagide ya bata na mmadụ teghete nke ite naanị, wee bata naanị. Mgbe anyị lụrụ naanị, mgbe a ka anyị bidoro ndụ, mgbe a ka anyị batalụ n'ụwa, ka anyị lutelu n'elu anyị n'ọnwa nke abụọ, ọnwa nke ili, ili eligo, ọnwa nke ili ka anyị nọ na ya kịta. Ọtụtụ ndị dibịa ma ife ili bụ. Tata ka anyị na-atụsasịzi etu okike anyị si wee malite. Dịka etu anyị si na-ekwu na mbụ, okike bụ ife bido na mbụ, mana etu ndị ọkpụ na egede si bido ya bụ ezimozi fasị: nne m igwe gwalụ m agwa, nna m igwe gwalụ m agwa, si m mejena na ite alụsị, ife na-eme n'abalị nọ. Nne m igwe gwalụ m agwa, nna m igwe gwalụ m agwa, si m mejena na ite alụsị, ife na-eme n'abalị nọ. O o ya o o ya, ife emego n'abalị nọ, ife emego n'abalị nọ, ife emego n'abalị nọ, ife emego n'abalị nọ. Nke a bụ mmalite okike ndị Igbo. Okike bidolu na nne m igwe na mgbawa nke ọ gbawapụta. Anyị na-ekwu na mbụ, na-ekwu maka eke, eke, eke. Atata ka anyị na-asị ekene dịla eke na ọ melụ ka anyị fụ okike. Eke melụ ka anyị were anya anyị fụ okike maka ifi agwa ọkpalụ. Okike na-agwa anyị na Igbo na-agwa anyị na ife niile ebidoro na mbụ, ife niile ebidoro na mbụ. Onwero mbido, onwero njedebe. Ife niile bụ ofu ka ọ bụ, otu nge n'ime ife niile a. N'ime mbụ a ka mbụ si wee nwee mgbawa. Mgbawa ka anyị nọzi n'ime tata. So ofu a dị, o wee gbawa. Nke a ka m ji na-asị na ebe anyị si bịa eteka, mana ebe anyị si bịa eteka, mana ebe anyị si bịa dị nso. Ebe anyị si bịa eteka, mana ebe anyị si bịa dị nso. O nwere ife kpatara o ji dị ka ebe anyị si bịa eteka, mana ebe anyị si bịa dịkwa nso, maka na anyị nwa bụ ife afọ anyị na-achọ. Ife niile afọ anyị na-achọ, ma ya na-achị ya na Christianity, ma ya na-achị ya na Judaism, ma ya na-achị ya na Islamism, ma ya achị ya na Buddhism, ma ya na-achị ya na Sikhism, ma ya na-achị ya na Zoroastrian, etu ọbụla sọkwa gị kpodo isi na anị, chinye ọkpa enu, ife niile afọ ị na-achọ n'uke enu bụ ebe a ka ọ dị. Ọnya bụ na ebe anyị na-eje ete, kama na ebe anyị na-eje dị nso, mana anyị ga-amalụ ụzọ esi eji ya. Ozi anyị na mbido bido na mmụọ, na mmụọ ka anyị si wee bido na ya bụ ozi wee na-agbadata, na-agbadata. Kịta anyị elutego n'ụwa, anyị abanyego n'ụwa, anyị abatago na ndụ, na ndụ, na ndụ. Igbo gwala anyị na okike bidolu n'izu n'izu, izu n'izu ka okike ji agbawa. Ọnya bụ ife na-eme n'abalị 4. O o ya, o o ya, o o ya, ife na-eme n'abalị 4. Igbo teghete, Igbo teghete ga-aghọta n'ebe anyị siri wee lụọ iteghete wee nọrọ n'ili kịta. Okike ọmụmụ ụwa gbawapụtara Igbo site na mmụọ. Oge ọbụla ya na-ekwu, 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 maka na ife anyị na-ekwu bụ etu a ka o si wee dị kpọmkwem. Kedu ife anyị ji akpọ ya Igbo? Maka nọọ ndị mbụ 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 mbụ. Ọ na mmụọ ka esi gbawapụta Igbo wee pụta na mmadụ. Ya bụ, ifugie na ife niile m na-akọkwa bụkwa ọ na-agakwa n'ife ndị akọkwala akọ. Ọ bịakwa ịkọwa, ịkọwadakwa ife ndị akọkwala akọ na mbụ. Na mmụọ ka Igbo si wee gbawapụta wee lute na nwa ndụ. Mana mgbawa niile a nọ n'abalị 4, n'abalị 4, n'izu n'izu. Onye na-agbawa? Gịnị na-agbawa? Mbụ na-agbawa. Gịnị bụ mbụ? Anị ụwa eke nwanyị, ebe mụ na gị si pụta, ebe Igbo si pụta, ebe ndị mbụ si pụta. Akpụrọ fa na lab, onwero na lab eji ekpu afa. Ọbụrọ nkịta, ọbụrọ orangutan na chimpanzee, ọbụrọ polar bear na gorilla, ọbụrọ ezi na adaka ka eweta wee wepụta ndị a. Ndị a bụ mfunani, ndị si n'okike wee gbawapụta, ndị mbụ ama ama, amasị amasị. Ebe so gị na-akọwa etu so gị na-eje, sọsọ onye Igbo ghọtala ife a na-ekwu, ma ife a na-ekwu. Nne ọmụmụ Igbo, nne mụlụ Igbo, nya mụlụ ife niile site na mgbawa ọ na-agbawa n'izizi izizi, na mgbawa nke mbụ, na mgbawa nke mbụ, mbido ndụ. Nke a bụ mgbawa mmalite Igbo na ndụ. Ife ọ na-akọla anyị bụ na onwero isi mbido na onwero isi njedebe. Anị enwero isi mbido, anị enwero isi njedebe. Okike enwero isi mbido, okike enwero isi njedebe. Ụwa enwero isi mbido, ụwa enwero isi njedebe. Etu a ka ụwa dị n'olu n'ofu, bụlụ ofu. Ife niile dị a n'ime onolu, ife niile n'afịa onolu, ife niile n'afọ wee nọdụ na ya bụ ofu na-eku ume. Na-eku ume, na-eku ume, na-eku ume, na-eku ume ka nwaanyị dị ime. Ọ na-eku ume ka nwaanyị dị ime. Onwero mbido, onwero njedebe, onwere ebe o bido, onwere ebe o jedebe. N'ime ka ife niile nọ. Ọ bụ ma anyanwụ, ma kpakpando, ma ọfịa, ma mmiri, ife niile na ya n'ime, ndụ niile na ya n'ime. Ọgbadu, ọgbadu, ọgbadu. Ọ na-eku ume, ọ na-eku ume, ọ na-eku ume, ọ na-eku ume ka nwaanyị dị ime. Ọ na-eku ume ka nwaanyị ime na-eme. Okike nke mbụ wee malite. Okike nke mbụ wee malite. Kedu ife bụ okike? Isi, anya, imi, ọnụ, aka, ntị, onu, ife ndị a niile dị n'arụ. Fa niile ka anyị kpọrọ arụ. Mana anya bụ anya na-alụ ife ọ na-alụ, imi bụ imi na-alụ ife ọ na-alụ. O nwere onye kelee anya ka enye etu ọ ga-esi wee dị, si na ọ ga-adị okilikili, si na ọ ga-enwe oji, si na ọ ga-enwe ọcha, si na ife e ga-eji ya na-eme bụ iwe ọ na-efe anya ojidie o weli atụala ụbụlụ, ụbụlụ akọwa ife ọ bụ. Ọ sị na ife anya na-alụ ga-adị iche, dị iche n'ife imi na-alụ, na imi ga-adị etu a, na ọma ndị ka anya, na ọ ga-adị piololo piololo, na ọ ga-enwe oghele, na etu a ka ọ ga-adị wee na-ekute ikuku, na ọnụ ga-adị etu a. Ife a bụ okike. Ife a bụ okike na-eke ife dịbu adị, maka na ife dịbu adị dịbu adị. Ife dịbu adị bụ mbụ. Ife dịbu adị bụ mbụ, bụ otu, bụ nge, bụ ụwa, bụ nne anị, bụ nne eke nwaanyị n'olu ife niile. Ife niile nọ n'ime. Ọ bụrụ na anya amarọ na ọ bụ anya, ọ bụrụ na imi mechiri na ntị mechi emechi, fa niile ga-anọdụ n'ofu. Ama mfe ụzọ, ama nnu ife, ama nkwu okwu, aka ama mmetụ ife aka, ụkwụ ama nga njem, ọnụ ama nnu nni. Ife niile anọ n'ofu tupu mgbawa wee pụtaba. Mgbawa nke mbụ na izu nke mbụ, n'izu okike nke mbụ na akụkọ nke ndị Igbo. Akụkọ a abụrụ nke nwa bekee. Akụkọ a abụrụ nke gwa gị na mbụ na Chukwu kelu nwoke, kesịa nwoke, nwoke na-akpaghalị, na-akpaghalị, na-akpaghalị. O tinye ebe o ya etinye si ọmala ife so ọnya niile. Ọ na-akpaghalị nọkọtazịa, ọsị anya kenye nwaanyị. O wee jee weta umenye, ọ lara ụlọ, melie ya na mkpịsị ngụ wee kee nwaanyị. Nke a bụ akụkọ ndị ọzọ. Nwata mala onwe ya, onye Igbo mala onwe ya. Gịnị ka anyị na-ezitela akụkọ ndị a niile? Maka na ndị Igbo chee na ọdịnihu dị n'iru, mana ọdịnihu bidoro n'azụ. Onye mala ebe o si bido, echiche ya wee gwa ife ọ na-alụ. Ọ ga-abụ mụ na gị mụpụta ụmụaka tata, mụ na gị mụpụta ụmụaka, bekee gwara anyị na fa bụ iru anyị, mana anyị ma na fa bụ azụ anyị. Gịnị kpata fa ji bụla azụ anyị? Ka Igbo sikwu n'azụ bụ ike, maka na ọ fa nwa ga-anọchi anya anyị mgbe anyị nwa gbakọtara azụ naba. Fa ga-abụ ụkọta azụ anyị. Ka anyị welu kịta wee gwa fa ife fa ga-ama. Ka anyị welu kịta meghee echiche fa, meghee amamife fa. Ọ ga-abụ fa banye n'ụlọ akwụkwọ na-agụ akwụkwọ, ka fa ghọta ife fa na-agụ, ghọtamie ya aghọtamie. Fa banye ịlụ ọlụ, ka fa ghọta ife fa na-alụ, ghọtamie ya aghọtamie. Ka fa malụ na ndụ fa niile, ka fa malụ na echiche fa niile, ka fa malụ na ije fa niile bụ gịnị. Ka ọ wee balụfa bala Igbo. Etu a bụ etu ndị ụwa ọbụla na-aga n'iru si aga n'iru. O nwere ụwa na-aga n'iru na-eche na ife niile m ga na-ekwu, asụsụ niile m ga na-asụ, echiche niile m ga na-eche, ọlụ niile m ga na-alụ, akwụkwọ niile m ga na-agụ, na ife m na-emeli bụ ka ọ bala onye ọzọ. Gwa m obodo n'ụwa na-aga n'iru ma nke a bụla echiche fa na ndụ m niile, na ndụ anyị niile, na ife niile anyị ga-ama ama, ife niile anyị ga-eme eme, ife niile anyị ga-alụ alụ, ife niile anyị ga-eje eje, na ife ndị a niile na ike okike nyere anyị, na ife anyị ga-eji eme mbido anyị na nkwụsị anyị bụ ime ka ọ wee baalụ ndị ọzọ. Ya bụ na ndụ anyị niile bụ ka ọ dịlụ ndị ọzọ mma. Ọ nya bụ ozi anyị a. Ọ nya bụ na ọdịmma nke iru nke ụkọta azụ anyị ga-ebido kịta. Nwata mara onwe ya ka anyị ji na-enye okike nke Igbo, maka na onye mara okike nke nyanwa, mgbe afụ ka ọ ga-ama ife dị mkpa, ife dị ndị nke nyanwa mkpa. Nwa bekee kepụta fridge, nwa bekee kepụta ụgbọanị, nwa bekee kepụtara ife dị iche iche. Maka gịnị? Maka na ọ ghọtara ụwa ya. Ọ ghọtara ụwa ya, ọ ghọtara ife dị mma n'ụwa ya, ghọta ife dị nnukwu njọ n'ụwa ya site n'ebe okike kenyere ya. Ọ chọba ụzọ ọ ga-esi wee mee ka ọ dịrị ya mma. Ọ bụrụ ụzọ ọ ga-esi mee ka ọ dịlụ gị mma, ọ bụrụ ụzọ ọ ga-esi mee ka ọ dịlụ Igbo mma, ị ga-ebu ụzọ chee ụzọ ọ ga-esi mee ka ọ dịlụ gị mma. Dịka etu ndị Igbo si ekwu na ọkụ gbaba nne, ọkụ gbaba nwa, nne ga-ebu ụzọ tichapụ ọkụ nke ya wee chọba nwa. Maka gịnị? Ọ bụ nne ga-azọ nwa. Ọ bụrụ na nne azọrọ nwa ya, ya na nwa eyina ya. Bụ na ọdịmma nke onye bụ mbido ọdịmma nke ụwa. Nke a mere Igbo ga-eji wee mala akụkọ nke nyanwa, malia malia mamie nya ime ime. Ọ ga-abụ ị na-enwe Igbo anya n'anya, ịfụ na anya mkpụrụ anya na-ezikọ amamife na echiche mmadụ. Maka na isi ana Igbo wee jee fụ nwa bekee dị arọ na abụọ, ọchịla anya ghanye n'anya, ị na-ene ya anya, owo ya anya na ọ nwee ife ọma. Nke a bụ eziokwu, nke a bụ eziokwu. Maka na ndụ a niile site n'arọ na abụọ, site na mgbe ebue n'afọ nne na nna bue n'afọ, akwa eji kpụa emili nwoke eji kpụa nwere amamife na nghọta nke fanwa, e wee mụpụta nwa mgbosi izizi, obula amamife nke fanwa wee na-aga, ghọta ụwa fa, ghọta echiche fa. Ọ bụrụ Igbo ka o bu ụzọ tinye n'iru, na-echele Igbo tupu o chebe nke fa. Ọ ghọtara ụwa fa ọfụma ọfụma wee welie na-aga. Etu a ka ọ ga-esi dị nwa Igbo. Ya ka anyị ji wee na-eweta akụkọ a ka anyị si nekwanụ etu Igbo si wee malite, na etu nghọta okike na ndị Igbo etu o si bido, ndị mbụ na ndị egede. Kọkwalụ m nke ndị Arab o deme, kọkwalụ m nke ndị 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 dị mba dị iche iche o deme, maka m na-ama nke ndị a niile. Kọkwalụ m nke m ka m malia mamie enyi ime makalịsịa lia, maka na a na-esi n'ụlọ adị mma pụta n'ezi. Ya bụ na etu a ka Igbo si wee fụa na nghọta nke ndị Igbo na okike mmalite nke ndị mbụ tupu ndị anyị na-ege ntị abataziali n'ụwa na ndụ, na ndụ nke mbụ, na ndị malitelu ndụ, ndị bu ụzọ fụ ndụ, ndị bu ụzọ fụ anwụ ka ọ walụ, ndị bu ụzọ malụ mgbọsị anwụ walụ, ndị ga-akọlụ gị etu mmalite anwụ si bido. Nke a bụ akụkọ fa ka anyị na-enye tata. Ọ sị n'ụwa nọ jụụ, n'ime ka ife niile dị, ono ndụ n'afọ, ọ na-eku ume, ọ na-eku ume, ọ na-eku ume, ọ na-eku ume. Olu oge o kuzuelu, ọ gbawaa. Mgbawa nke mbụ, mgbawa nke mbụ na abalị anọ nke mbụ gbawapụtalụ ndụ. Ọ gbawapụtara nwoke, ọ gbawapụtara nwaanyị, ọ gbawapụtara nwata, ọ gbawapụtara nwoke na-akpaghalị na-akpaghalị kpaghalịkata si he na ike agwụgokwu ya, si biko si nye nwaanyị, e wee tinye ya n'ụlọ mawapụta. Mba, ife izizi ọ gbawapụta bụ ndụ, maka na duu ọnụ ọ nọ na mmụọ, mmụọ ga-apụta ife, mmụọ ga-eyila ọgọdọ pụta ife. Anyị wee n'anya, anyị wee fụ ndụ, anyị wee malụ ndụ. Ife nke a na-akọwa bụ na anyị nọ na mbido, anyị nọ na mbido, mana anyị nọ n'ofu n'ime okike. Okike bụ anyị n'ime, mana anyị amara onwe anyị, anyị amara echiche nke anyị, maka na ọ kara gbawa. Mana mgbe ọ gbawalụ, ọ gbawapụta ndụ, consciousness. Ọ gbawapụta consciousness, ndụ nke mana ya dị ndụ, consciousness that is our conscious of being conscious, consciousness that is conscious of being conscious, ndụ dị ndụ nke mana ya dị ndụ. Wee n'anya fụ okike. Nke a bụ n'izu nke mbụ. N'izu nke mbụ ọ gbawapụtalụ ndụ, gbawapụtakwanụ anya mmụọ ịnọ. Nne m igwe gwalụ m agwa, nna m igwe gwalụ m agwa, si m mejena na ite alụsị, ife ga-eme n'abalị ịnọ. Nne m igwe gwalụ m agwa, nna m igwe gwalụ m agwa, si m mejena na ite alụsị, ife ga-eme n'abalị ịnọ. O o ya o o o ya, ife emego n'abalị ịnọ, ife emego n'abalị ịnọ, ife emego n'abalị ịnọ, ife emego n'abalị ịnọ. Ndụ ọgbawapụta anya mmụọ ịnọ, anya mmụọ ịnọ. Nke a bụ na ife emeela n'abalị anọ. Nke a bụ mmalite okike. Nke a bụ mmalite okike. Sọọsọ ife na-abụ ka akpọrọ afa kịta: ndụ na anya mmụọ. Kedu ka ife ndị ọzọ niile sizi wee pụta? Nke a bụ nke unu ga-echelụ izu na-abịa ka unu ga-anụ. Izu na-abịa ka anyị ga-abanye na mgbasasị, mgbasasị ife niile, maka na ndụ amụpụtago anya mmụọ ịnọ. Anya mmụọ ịnọ ọnụnwa, n'izu na-abịanụ ka anyị ga-ebidozi ebe nyanwa bụ okike, eze chita oke, eze chita oke, eze nke chi oke, etu o si wee bidozie wee na-agbawa abalị ịnọ ọbụla, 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 ụwa wee bụlụ ife anyị ma tata. Ụwa wee bụlụ ife anyị ma tata. Ife ndị a niile dị mkpa na anyị ga-amụ ya. Maka na anyị malịa, anyị abụrụ ndị na-ekepụta ife. Ndị Igbo bụ ndị chi nyere onyinye okike ikepụta ife. Ya bụ na ọ bụrụ sọsọ ndị Igbo ka ọ baala ụlọ ịmata ife etufa si malite ndụ. Ụwa na-eche ndị Igbo, ụwa na-eche Igbo ịmalite ndụ fa. Ụwa na-eche Igbo ịmalite ndụ fa. Dịka ofu nwoke si kwuo sị na in Biafra Africa died. Ụwa na-eche Igbo ịmalite ndụ fa, maka na ọ nwere ife anyị kwesịrị inye Igbo ụwa. Maka na ụwa anyị na-ekwu bụ gịnị? Mmalite anyị nwa. Anyị bụ ya bụ ndị bido n'isi mbido na mbụ. Ebe na-enwere isi mbido, onwere isi njedebe. So anyị afụgo ka ife si mee n'abalị anọ. Anyị afụgo ka ya bụ okike si malite. Anyị afụgo na mmalite okike ebe o bidoro, na o nwere onye bụ ọlụ a bụ ịchị ya bụ oke, eze chita oke. O nwere ọlụ ọ ga-alụ. Anyị banye n'izu na-abịa, anyị ebidozie fụ ka ya bụ eze chita oke si wee na-ekewapụta. Kedu ife anya mmụọ n'ọnụnwa mesizi alụ bụrụ? Kedu ife fa bụ? Kedu ọlụfa bịa? Kedu ọlụfa na-alụ? Kedu ọlụfa na-alụ na ndụ mụ na gị? Kedu ọlụfa na-alụ na ndụ ụwa? Ekene ọma na ụmụnne m, ya dịkwala unu mma. Kịta anyị abatago na ndụ. Anyị ga-esizi na ndụ wee ghọtaba ife dị iche iche, ife niile anyị na-afụ anya, ma ugwu, ma mmiri, ma nkwụ, fa niile, ma anyị nwa bụ mma ndụ. Mana ife anyị ma bụ na anyị nọ na mbido, ana anyị enwerọkwanụ njedebe. Anyị enwerọkwanụ njedebe. Ekene ọma na ụmụnne m, ya dịkwala unu mma. Ka anyị rapụkwa ya etu a. N'izu na-abịanụ, anyị abanyekwa wee na-egbulisi ụwa nke mụ na unu, ụwa nke anyị. Ka emesịkwanụ, ka chi foo na ụmụnne m, ya dịkwala anyị mma tata. Ise.